Ekene m unu, kene m ọra, kene ndị ichie, kene m aja na ekene m ngene, kene m ezumezu, kene arụbụnagụ, na ekene m chi mụ nwa bụ Chibụzọ, nwa nwe Igbo, nwa bụ mmiri enwile ọzọ Igbo ndụ ka ji ọgwụgwọ ebe na aja ebe na mma eji egbu ndị Igbo. Sị na nna ekene chi m na kene ezumezu, kene alụsị ikenga bụ ngene akpaka, bụ ngene bụ alụsị nọrọ mma, bụ alụsị eji were alụ ọlụ, alụsị m ji eje ụlọ eje Igbo, alụsị nwere kene bụ God of Thunder. Ekenekwa m alụsị si ikwu nne m bụ ngene ọnwa egbu, kene m ezumezu ngene. A sị na ya bụ ọlụ na ya alụchakwa anya, anyị emekwenu ka unu bụ mmụọ kwuru mee ka mmụọ anya bụ nwanne anyị nwaanyị ya bụ Azụka anyị si kwu, wee sị na mmụọ Chibụzọ nwa egwu nwa agbụ. Anyị sị na nna akwụ ilu unu ụfọlụ bụ ezumezu iwe wetala nkụ ọya, iwe wetala nkụ mpe, ewetala nkụbịa, e na-eweta anya mmiri, e na-eweta ọnwụ ike, e na-eweta ọnwụ nwụchu. A sị nke ọkụlụ furu ezi. Ee, iwe ọṅụ ya na-eme na be anyị, na-eme n'ezinụlọ anyị, na-eme na ndị anyị na-alụlụ ọrụ, na-eme na agbata obi anyị, na-emeli ikwu na ibe anyị, ndị ọbụla anyị n'anya. Ee, a sị ya bụ Azụka na ada ebu ọnwụ, ezinụlọ ya ga-agụlụ zuru. Ise. Iwe anya mmiri aghazi eme na be di Ise. bụ na be Azụka, na a sị ajọ iwe aghazi akpọ Azụka ma ọ bụ ezinụlọ Azụka n'iru, ọ yakwa elute di, ọ yakwa elute ụmụ Azụka. Iwe ọṅụ ya na-emeli ya, iwe ọṅụ ya emeli ya, onye bụ aba Azụka na aghara iru. Ise. Ee, wee sị na tata bụ eke na anyị ga-adụchanụ ndị niile nyelu nkwado kwadolu ọlụ a na-alụ n'arịa Azụka. A sị iwe ọṅụ ya na-eme na bera, Ise. iwe anya mmiri aghara eme na bera, Ise. ajọ iwe aghara ezutere, Ise. ezigbo iwe ga na-akpọ gị iru. Ise. Anyị si na bido tata gaba, anyị si unu ya emere ụzọ iwe ọma abịawa, ajọ iwe ejebela onwe ya. Anyị si ya bụ Azụka na ọ nọ na mọchụarị, na ebe ahụ ọ nọ na mọchụarị, anyị si iwe eji ya eme mmemme akwamozu ya, unu ga-eweta ya ka o wee rala oke, ka o wee rata oke dịka omenala na usoro ọdịnala si dị. Ee, wee sị na iwe nna ya unu na nna tata ka nna asị na ajọ iwe ga-afụ, ezigbo iwe ga-abatara aka nkụcha isi okwu na ije anyị ga n'iru. Ọ na-eme n'iru na agha na-anọ n'azụ, na-eme n'azụ na agha nọ n'iru, mma aka ukwu ya na ee ele anyị kwuru na ọ bụ na ọ ka m kwuru na ezinụlọ Azụka, kwuo na ezinụlọ anyị niile nọ ebe a, sị na m kwuru eke, oye, awọ, nkwọ, wee sị na ibe anyị na-ekwu okwu ebe ibe ọma na abịa n'obu ndị ichie, nụ ndị ichie nọ n'obu unu ka anyị si wee bido, na ọ ya bụ mmanya bụ onye ọ maara obe ugwu. Ee, ojije ejije ka anyị laa eze, ọ narakwa na anara eze ahụ ka ọ ga-akalụ ọnya ka eze ji welaghachi. Ee, o wee sị na tata dị ime bụ eke ezumezu ka a na-akwụ ilu unu ndị ichie. Ee, wee sị ka unu gbaala anyị mkpesa maka iyi iwe iyi mere anyị, ka unu gbaala anyị ọgọ. Ee, maka na anyị ma na mmọnwụ niile bụ n'isi ijele ka ọ dụ, na iwe niile a na-eme bụ na bido na ndị ichie ka a nọ were ekpe ya bụ ikpe. Ọ ndị ichie na-eme ngene na adụrụ ile eme ngene. Wee sị na mmechi na anyị si na ele anyị kwu ka ọ ga-adụo. Ise. Na anyị si nwoke ma nwaanyị aghara igbochie na ele anyị kwu na anyị ekwuchego ya. Ise. Ọwọ ka anyị ji kwuo, ọwọ ka o ji ya dị. Na ekene m onye ọbụla awụsụla ọbụla ịnọ. Yeah, ịgba na mmadụ. Ehe. Ndewo. Na ekenele unu. Udo. Ise.